St. James Catholic Parish na njikọta aka ọnụ ndị Catholic Women Organization emego onye chọpụtara Anonymous Group of Companies at Anthony Enukeme ka afọ ya bụ ọdịkasị anwụ na site n'iguzobe Anthony Enukeme Group of Schools na Nneni. Ya bụ mmemme ka eji aja masị wee malite na St. James Parish Nneni. Onye nọ n'isi ya bụ Catholic Bishop Ọka Diocese Most Reverend Paulinus Ezokafọ. Onye nọchitere anya ya bụrụ Education Secretary ya bụ Diocese Very Reverend Father Maximus Okonkwo. Emene Chigbata pụtara anya akụkọ. Ajamas bụ nke dọbatara ndị ụkọchukwu, ndị nzukọ nakwa ndị obodo Nneni. N'okwu ya ka Bishop Ezokafọ toro ndị St. James Parish Nneni maka atụmatụ iji fụ na eguzobere ihe a ga-eji na-echeta ya bụ Enukeme nagoro mmụọ ma kọwaa anya dị ka onye rụrụ ọrụ eji ama atụ nke a na-apụghị ichezọ n'ụlọ ụka nakwa n'obodo ma kpọkwue ndị mmadụ ka ha mụta ụdị ndụ o biri. N'okwuchukwu ya ka onye bụ Parish Priest nke St. Jude Thaddeus Parish Ọka bụ Reverend Father Francis Michael Enyosiobi kọwara Enukeme dịka mmadụ dị nsọ ma kwue na ọrụ ọ rụrụ n'ọtụtụ ụlọ ụka nakwa obodo ya tinyekwere obodo ndị ọzọ bụ nke dị ukwuu. O mere ka amata na atụmatụ iguzobe ihe a ga-eji na-echeta ya bụ nke dị mma ebe o toro ndị obodo Nneni maka iwulite ihe ọkpụkpụ a ga-eji na-echeta ya. Onye bụ onye isi ya bụ mmemme ma bụrụkwa onye na-anọchite ọgbọnta nkwado Anịọcha nke abụọ bụ Sir Ejike Okechukwu sịrị na ọtụtụ ihe Chief Enukeme mere oge ọ nọ ndụ bụ ihe a na-apụghị echezọ. N'akụkụ ha ka nwunye Enukeme lara mmụọ bụ Lady Mary, ụmụ ya Chief Nkene nakwa Maazị Chike Enukeme kọwapụtara ụdị ndụ nna ha na di ya biri ma kọwaa na ọ rụrụ ọrụ bụkwa nke kwesịrị nwomi. Fa kọwapụtara na nna ha rụrụ ọrụ nyegara obodo ha dịka ịgba ndị mmadụ ume, iwulite ụlọ, inye agụmakwụkwọ n'efu, tinyekwere ihe ndị ọzọ ma kọwaa na ọrụ ọ rụrụ n'obodo nakwa n'ala Nigeria bụ nke dị ukwuu. Eze ọdịnala nke Ọgbọfọ Mmili bụ Igwe Eze Kwesịrị Mmadụ Agwụna, Engineer Tochukwu Umoma nakwa ọtụtụ ndị ọzọ kọwapụtara etu Enukeme lara mmụọ siri wee nyere ha aka na ndụ ha. Emmanuel Chigbata maka akụwa ABS.